n'afọ dọla n'aka mmụọ maka n'afọ dọla n'aka mmụọ tempu ọkịka na-eso okwu anya ukwu onye mkpọrọ nwanne polisi ụzọ ka ọ na-egosi ya ịmara ibe kpatara ya maka na ilu ọ bụ na nwanne gị elu ebe ahụ ojide kọntaktị ndị polisi ọsọ ya akwụkwọ ka ekedo ka akwụkwọ na egbe amalụkwa na onye bụ ya onye jikwa wee bịakwa toyi na ọ bụ na nwanne gị eme gị ibe na-ekarịa nwanne gị na ịnwere akarị ogbugbo ego gbaa nkịtị na ọbụbọsị ihe onye ji wee chọọ na-abịakwa ọmụ na ebe onye ọbụla tụrụ dibịa ajọ fefa chelu mụ na gazirfa ifefa lolu mụ na gazirfa amụfa chọkafa mụọ mụ n'ụwa na-enye na chukwu amụgofa mụ ọnụ fa chọkafa kọmụ n'ụwa na-enye na chukwu agọgofa mụ n'afọ dọla n'aka mmụọ tempu maka n'afọ dọla n'aka mmụọ tempu ọkịka na-eso okwu anya ukwu onye ọnụ ị na-ekwu marakwa na ibe ikwu maka mmadụ ya abịarị gị maka na iwe onye chere ya eme ya dolu nwoke na nwaanyị gaba si chela ya onye ọma tochukwu o tietara egwu nye dịrị iyi ka isi chelu m ọ dịkwala